Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Aka chịbụrụ steeti Kaduna Nasa El-Rufai akọwala na ya jụrụ ịza ajụjụ ọbụla ụlọọrụ ICPC jụrụ ya n'ihi na nnyocha ọbụla ha na-eme ya bụ nke igwe okwe ndọrọndọrọ ọchịchị kpatara ma rụtụ aka na ya ga-aza ebubo ọbụla ha na-ebo ya n'ụlọ ikpe. Ọtụtụ ndị mmadụ etiela ebewo dịka a chọpụtara Sunday Igboho, onye na-achụso nta nnwere onwe ndị Yoruba, ka o yizi okpu ndị pati APC ma kwupụta ndonye ukwu ya n'eze wara awa nyere nhọpụtagharị onyeisiala Tinubu. Otu jikọtara ndị nkụzi na ndị ụka alakụba n'ime steeti Lagos adọọla ọhaneze ala anyị aka na ntị ka ha kwụsị ime njegharị iwe ọbụla gbasara ọgbaghara dapụtara n'etiti mba Iran na mba US n'ihi na nke ahụ pụrụ iyija ịdị n'otu n'udo nke ala anyị Naijiria. Ụlọọrụ NAFDAC akọwala na ihe mere ha ka jiri machibido nrepụ mmanya ọkụ sachet bụ na ọ na-eme ka ụmụaka malite ịṅụ mmanya na-egbu egbu nakwa nke bụrụ nke na-akwalite mpụ na omekome nke ntọrọ ndị mmadụ. Isi ụlọọrụ nnọchiteanya mba US n'ime mba Naijiria akagbuola ụbọchị ha chọrọ ịgba ndị tinyere akwụkwọ ikikere njem visa ajụjụ ọnụ n'ihi ka ọnọdụ ọgbaghara dapụtara n'etiti mba Iran na mba US jiri chewe ihu ka ọ dị ugbu a. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.